Viewers around the world, you are watching live on Planet TV. BrainPowerPlanet.com is live on this event. I know na Obi Umunnanwezuaku, Ogbuefi Umunnanwezuaku. Ọ chọrọ ije mgbaru taa na nke Kelechi Ezeagu ka anyị mara ihe ọ chọrọ ije eme na nke Kelechi Ezeagu. Kelechi Ekezie Umunnanwezuaku. Kedu ebe isi chọrọ ije taa iji kpọkọọ ghara ize na ebe a? Kelechi Ekezie agwa m na ọ na-akwa mmanya tata wee sị na m ga-akpọ ndị enyi na ndị ikwu na ibe ka aje were ya ọnọdụ maka Umunnanwezuaku girigiri bụ ugwu eze maka na ọnwa be m ọ maazị ndara enyebu nne ma Chukwu ha gozie ya nọ na mma ya nọ mma ana ochekwukwere sinsi aha ihe ji wee dịrị ya mma maka na asị na ahụ metụwa aba ya ka eji ama nwanne na ọ ka ji wee sị ntata na a ga-apụta n'igwe ka jere ya ụgbọ akwa Udodi afụrụ m ọtụtụ ndị mmadụ nọ na soga eji ije anụ a and nweburu oge ọ ga-emetụ kịta anyị hụrụ mmadụ dịka Ezekigbo na ndị ọzọ anyị ma na ọ bụrụ iji ihere ka a na-eje ihe a na ịkpụ ihe dịka ifi were eje ya bụ ije. Umunnanwezuaku anyị na-eje eduje Umunnanwezuaku na nke Kelechi Ekezie agbata obi onye bụ nwanne ya mmụọ bụ Ezekigbo, eze Chukwujekwu, eze Chinekwuru ọnụ ya, eze Nnanyerugo, eze dike na mba ala n'azụ were kpọrọ onye okike Prince Chidibest, eze egwu ekpiri ndị Igbo niile ka anyị wee duje Umunnanwezuaku. It's 13th of January 2024 and you're watching live on Planet TV. N'otu aka aha ezugo nna ya achị egbutu mma sokwa were bịa ka anyị duje ụmụnna na ya bụ njem ka anyị na-eje. John nọkwa, onye amụma John the Baptist ọ nọkwa ya, ọ ya chekwa akpa m ụbọchị amụ dike na mba ka a mụrụ ibe ya. Ezugo anyị wee na-asị Umunnanwezuaku ka m na-ewere ọ bụrụ ehi a na-efe n'aka nke anyị ji eje ebe anyị na-abịa witi ego ehi aha nwunye dị ebe a cash, not by check, cash. So with ụmụ nwaanyị ndị ọzọ niile ga-eso anyị were ganya bụ ụlọ akwa. Ogbuefi Umunnanwezuaku o setigoni nwebolo ga-azọli ije nna ka anyị jezie na nke nwa be gị udo. Viewers around the world, you are watching live on Planet TV. Ogbuefi Umunnanwezuaku na-eje mgbaru n'oge a na nke Kelechi Ekezie.
Umunnanwezueaku. You're watching live on Planet TV, 13th of January 2024. We are live at Umuchu in Agota local government area of Anambra State. Ogbuefi Umunnanwezueaku, with his friends and well-wishers, are here for condolence. Mr Onyebuchi Ezeagu, Ogbuefi Umunnanwezueaku, yana ụmụnne ya na ikwu n'ibe na-abata ilepụ anya ịga afọ yes ọ ya ka a na-akọrọ aka ọ na-abụ nnukwu mmadụ na-aga ije a na-akọrọ ya aka n'elu ị ga-afọ Ogbuefi n'aka ya were Ogbuefi elu ife abụ n'aka ejiri ugogbe n'ihe were m Ogbuefi elu ị ga-afọ mmanya n'ụdị dị iche iche akwadokwa ya o ji mee ka ọ kasie nwanne ya nwoke ihe mere obi Umunnanwezueaku anyị na-asị gị nnọọ ihe na-eme adịghị ofere ọ mmadụ ka eji aga maka mmadụ na-ebe akwa abụọ ọmụta nwanne gị akwa na onye nwe nnukwu mmadụ dị ka gị mụtara mmadụ so ya ka m na-ekwu n'ibe na ndị enyi m wee sị ka ndị asị gị ndo ile anya ị ga-afụ eze gị Igbo adịpụdike n'iwu egwu ya ala na-azọ na-afụ mmadụ dị ka Achịegotoma na Chilibez na ndị ọzọ dị niile mmadụ karịrị akarị na onye amụma so ile anya ihe aba akwa anyị ghara nne gị nke a bụ Ogbuefi anyị were bịa nke a bụzi mbele ọbụla n'ime ya anyị wee sị kara obi ndị adịzi ebe a ka anyị wee sị gị pata obe mana obe mmụọ Chineke ga-akwụghachi ụlọ mmaji Jesus Christ onye nwayo yes asị ife agbara aka ejiri ugogbe n'ihe Umunnanwezueaku atụbụdike n'ihe egwu ezigbo mmadụ anyị kenere ụlọ ọ bụrụ obere mmadụ na-abụ ogebe ụlọ ọnwụ jiri Ogbuefi adị eji Ogbuefi na nkịtị ịghọtago ofe bụ anyị kenere Chilibez ana m anụ ka ọ na-ada yes Umunnanwezueaku ama na ị ga-achịrị m ya achị maka ihe na-eme adịghị ovele so anyị kenere ụlọ ọ dịghị ovele o ji permission eme ọgọ ezigbo mmadụ ịkarịrị obi ikote ịkarịrị ihe ị na-eme and onye ọbụla gị na-akwụ ụgbọ nnukwute mmadụ ka gị maka agụ na ayị ọyị ịghọtago yes ọ ka esi eme ihe ịntanetị akwa nnukwu mmadụ ka ebe obodo amaghị ihe nwere mana ama m na isoro odogwu nwuchu jide ebube agadaga ekene gị onye nwe ga-akwụghachi gị ka ọ dị olee ebe a ga-enye ha ọnọdụ tinye ha ọnọdụ ebe chara acha ije ha amaka agadaga Ogbuefi na ihe ndị ọzọ si ka ha ji wee bịa ọ bụrụ mgbado ụmụazị so Umunnanwezueaku kenere gị anyị kenere gị daalụ
ga-abịa ebe ahụ ọ ga-ebido ụlọ ga-abụzi anya mmiri Ọdụ ụjọ n'aha Jizọs. Anyị ekpere gị. Aja a ga-eme eze ka abịa n'obodo ya bụ ọnọdụ gị. I got here Saturday. Sama nggak perlu dia.